onye kwere ekwe nwụrụ anwụ mgbe ọ nụrụ obi ike ọ ga-ebilite ọ ga-ebili na-enweghị ure ọbụla mmadụ bụrụ izu onye bụrụ egwu ọbụla mmadụ bụrụ mmadụ gị gwacha iticha ha arụ tia ụmụnne gị ticha obodo gị arụ mba Chiri ọbụla nke ga na-eweta nghasa n'ezinụlọ a anyị na-asị ka okwu n'igwe lechepụ ama na n'iyi n'aha Jizọs. Anyị na-emikpu ezinụlọ a n'ọbara Jizọs. Anyị na-emikpu arụ ụmụ anyị n'ọbara Jizọs ka ọ gaa ijie nke ọma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ngwa kpochienụ. Ka a na-ekpochi inye ezinụlọ abịa maka ekpele ka anyị kpele ekpele. That's the way I catch you. That's the way I catch you. I'm gonna say. Chief Igbonaka Chigbata Nwakalu Nando it's chairman Okpebiri Motago even I'm about that oh my mother I am a very Namunafu Kakwata Ekwunife Chigbata Igbonaka Chigbata ya ka Ekwunita mamu nne ta ka m ebere nke izi bụ na ana m ayọ ndị elu na-ayọ ndị ala na-ayọ ndị ichie na-ayọ Chineke nna si ya na agwamozu nwa Ekwunita bụ nna m nwa anyị ebere ala ndị nwa anyị ji wee mebere nna anyị ka ọnwụ elu
mụdebe na mkpụrụ ka ogologo ndụ na arụ isi ike bụrụ nke anyị na mkpụrụ ka nne anyị abaịkwara o tibola anyị ụzọ chụọla anyị ajọ mmụọ na ajọ mmadụ chụọla anyị agha ụmụnne na agha ụmụnna chụọla anyị okwu n'ụka mmụọ na okwu n'ụka mmadụ chụọla anyị amụsị nwoke na amụsị nwaanyị ka o tibe olu ezinụlọ ya ma anyị ma ụmụ anyị ọ nọ n'ụlọ ụlọ n'ezi ka ọ dịla anyị mma ka ibe anyị na-eme gaba abụọ ibe nwere ikwu na nke ahụ ibe ọzọ nwere ikwu maka ndị niile bịara n'ụbọchị taata ndị isi olu ndị isi Igbo ndị isi ebe dị iche iche wee bịa akwamozu a ekelere m Chukwu n'isi ibe n'otu n'otu ka o si na ọgọrọ elu n'ụlọ ụlọ ije aba bịara taata na mụ gwuru si na iri ike ememe na mkpụba eje anaghị abụ nkebe ogologo ndụ na-arụ isi ike ya abụ nkebe ekwuru si na mbọsị agụụ na-agụ okporo ụzọ na ọma abụọ anya bụ nwoke na nwaanyị abịara na abịa n'ụbọchị taata onye abịa ekpere m n'isi ya ka o si na ọha dịlịba mma egwu si na va jebe eje na va ejelu va na va na nnukwu n'udo n'oyibe kwuru ka aka m amara ma ji emeghị ibe egwu nọ m na-ekwu ya n'ọnụ dibịa ka ọ na-adị ile na ọ bụrụ n'ọnụ ọha kwesị na adịrị nwoke mma bịara ebe a taata ọ adịrị nwaanyị bịara ebe a taata ma duru ma mmụ arụ ma agbọghọbịa nkolobịa bịara ebe a taata ekwesị na adịrịba mma n'aba Chukwu ike abịa nna m gwara m sị m na ibe onye na-arụ ụgwọ ọrụ ya dibịa ka m na-eme Asaba ka mba ezi mgbe a na-akwado akwamozu ugbu for past 3 months ka m bidoro chebe echiche maka akwamozu a so mmasị kana gị no last week ka Chineke gosiri m na onwere ihe bụ Chukwu ma ndị enyi ma ndị ala na ibe dị na Nando ma aja na ukwu Nando ma mmụọ nna eve nji eme dibịa ahụ na ibe na-emere na-emere ibe wee tivuo wee kwalị m ụzọ ma mụ ma ụmụnne m ọnụ kwuru njọ na okwube mmụọ so na n'odibịa ka m na-eme na mụ kelere gị so nna elebụna dibịa ka ị na-emekwa onye chọọ loketi kwana gị achọkwana ka ihe na adreesị gị ekele anyị fon nọmba ka onye abụọ onye chọọ mmemme gị oke adreesị m bụ Asaba Okwe Asaba Delta State number 9 Ucheokpa Close that my address so dibịa bụ nna ebe ana m emeri ya nke ọjị aka m Chigbata adịrọ na ntetu ma mme na-emerụ nke mmegide mmadụ ma mme na-egburu nwoke ma mme na-egburu nwaanyị na ibe m na-eme na dibịa bụ nna eme bụ ịbịa be m si m na nwere ihe bụ nsogbu gị mgbalị ga-ava ọtụtụ ọya dị iche iche ka m na-agbo ibe ebe m ọ bụla nwere ihe bụ nsogbu gị mgbalị ga-ava ibe aba kwuru amalụ ka ya esi nne nwaanyị bụ na ekpere ka ndị na-eme ekpere abụ na-eme bụ ọ bụrụ aja ka ha chụrụ gị achụọrụ gị aja ọ bụrụ ndị amoosu ka ya ekele gị ndị amoosu anything gbasara igbu mmadụ maọbụ imegide mmadụ maọbụ ichere mmadụ aja iche onye ọbụla a na-eme ya maọbụ na-echi ya ya bịa na abịa m enwetago so na-abịa m ọgwụ okay phone number m bụ 091 62 60 19 88. That is my phone number. Yes. 091 62 60 19 88. That is my number. Ụfọdụ na-eti m ọgwụ karịa ọgwụ ụfọdụ na-eti m ejimofo onye ikwu ewetago mana abịa na Asaba ife eji mara m bụ ọgwụ karịa ewetago eji mara m so onye a bụ fere ọgwụ karịa ọgwụ mana mgbụrụ na-ekene mana eziokwu abịa ịgba bụ ịgba ịchaka bụ ịchaka ebili osimiri egwu bụ egwu anyị ụwa bụ nke Chukwu
Ewatalia. By within the compound, even in the official, understand matters. Ewatalia. Ekumeku. Even the Kumakia. Omebu obele Patalania. Nyaka neba Igbo Kavamale. Makana. Onye boga ya latata. Mwelike oputechi obulo obele. Onye boga ya tata. Mwelike aputechi nina obulida. Onye ka mubo obele da Nando otiegu ebili na emeka Igbo male. Orumelimu. Ekumeku. Omebu obenye batala anya gị. Omebu obenye batala anya gị nugo. Ine mebu obenye batala anya. Ekumeku. Mana eziokwu nu. Inemebu obenye imalechi. Omebu obenye batala anya gị. Omebu obenye batala anya gị nugo. Inemebu obenye batala anya gị. Mana eziokwu. Take it now. I am you where you are. Are you a taxi driver? Sing the open door. In the name of Jesus.
onye kwere ekwe anwụghị anwụ mgbe ọ nụrụ obi ike ọ ga-ebilite ọ ga-ebili na-enweghị ure onye kwere ekwe anwụghị anwụ Okpebiri nwụọ mụrịara nwụọ doro anya na onye kwere nwere olileanya ịla n'igwe Jizọs ka nọ n'ime mbịa olileanya mbilite n'ọnwụ na ebube anya mmiri ọnwa abụghị ọgwụgwụ mkpụrụ aka na-ereghị ure adịghị epulite ọnwụ bụ ihe omimi onye kere ndụ ya kere ọnwụ onye si n'ọbụ ya karịrị ọnwụ ọ bụ na onye tara amosu ọ ga-anwụrịrị o nyere ọnwa adịghị n'ụwa n'ụwa ma onye kwere ekwe nwere olileanya Okpebiri nwụọ rịarara nwụọ doro anya na onye kwere nwere olileanya ebighị ebi igwe niile gaje n'ụzọ doro anya mana onye kwere nwere olileanya ebighị ebi Jizọs ka nọ n'ime mbịa bụ olileanya mbilite n'ọnwụ na ebube ịgbaba n'ime Kraịst ya bụ
Let Mrs. Igbonaka Chigbata. Aida sigin no na bege. Mama aida sigin no na bege. Asi nisi wa zari acha number bule zioku. Isi wa zari acha number. Mama sigin no. Mama ana lutego. Igbonaka Chigbata. Awa, maybe. Oh, Oma. Then, Oma. Igbonaka Chigbata. Igbonaka Chigbata.
Chineke enyela unu aka n'aha Jizọs. Aha gị enu nara ekene n'ihi na okwu gị kwụsị n'ọnọdụ ọbụla anyị nweta nwa ka aha gị bụrụ ihe ga-ebunye enu. Nna nasara ekene n'ebe ọ dị ukwuu n'aha Jizọs na onye pụrụ ime ihe niile. Anyị na-ekenekwa gị bụ na dị ọrụ gị nwaanyị nke kpọrọ ịmago na oge eji etu a na anyị ga-agbakọ. Ezi nwaanyị nara ekene na ohere ọma nke i nyere ndị gị inwe ndidi wee lụọ oge eji wee bụrụ ma wee si mọchụarị bata ebe a. Nara ekene na njem ọma nke i nyere ha. Nna nasara ekene n'ebe ọ dị ukwuu n'aha Jizọs. Ana m epụta ihe niile anyị jekwa ya eme n'ebe a na-etinye n'obi aka gị. Nna gbadata ike na ebube gị wesịara ụlọ n'ebe ọ pụrụ iche n'aha Jizọs ka ha ga-abụ ndị ga-eji wakwara ngwa ọrụ. Nna gbajuo owe n'ike nke gị ma ihe iji wa bụrụ isi ka ọ ga-abụ na nchịkọta ihe niile ka na aha gị wa bụrụ ihe ga-ebunye enu. Ezi nwaanyị na Chineke iwosi na mkpụrụ ọbụla nke gị bụ Chineke na-akụrọ na-ga-esi n'ukwu wepụ ya. Ezi nwaanyị na Chineke anyị na-ebute mmemme a na-etinye n'obi aka gị mkpụrụ ọbụla nke na-akụrọ ka esi n'ukwu wepụ ya n'aha Jizọs. E ga-eme ihe niile n'udo na ọnwụ. Ezi nwaanyị mee nke anyị ndị gị na nchịkọta ka na aha gị wa bụrụ ihe ga-ebunye enu n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. Praise the Lord. Worthy, O Lord, to receive glory, honor, and power, has created all things, and for thy pleasure they are were created. Idima ezi Chineke eluigwe na-agba ama ebe mụ onwe m na-asị n'ịmara mma onere mma ezi Chineke dị mma ezi Chineke onye na-eme mma eluigwe na-agba ama onwe na-asị n'ịdị mma ezi Chineke anyị na-asị gị daalụ anyị na-asị gị daalụ anyị na-asị gị daalụ Jizọs anyị na-asị gị daalụ n'ime ka daalụ anyị na-asị gị daalụ obi ukwu
Asigi dalu Jesus. Hesom na asigi dali bela. Honye nebe mae. Hodima nebe mae. Hokwa no makai sibiwa Neze shete shizomba. Heze ndalu ome mae. Nandalu himela, dali himela. Praise the Lord. Hidima chineke, hidima akagi. Hidima chineke, hidima chineke, hidima Jehovah mo. Homa kan sibiuae, heshete shezombae, hodima neme maye, chukumede maye, hidima chijindu moede, hidima Chineke, hodima neme maye, homa kai sibiuae, heshete shezomba, onyisu dezinu na moede madema. Hide mademae, oide mademae, asemi de madema, odogui de madema, omemi de mademae, esemi de mademae, oyewemi de madema, chijindu moe de madema chineke, hede machideke, hede moye de mema, hede machineke moye de madema, akagi, hede madema, hede madema, hede madema, hede madema, hede madema, aseme de madema chineke, hede machineke, hode mane mema, hede machinwendo moye de madema. Anyị ga-ebunye aha ya. Anyị ga-ebunye aha ya. Chineke onye na-eke ụwa, aga m ebunye aha ya. Chineke ọ dị mma na-eme mma, aga m ebunye aha ya. Praise the Lord. Ka Chineke ribe otito n'aha Jesus. Praise the Lord. Rock of ages, clap for me. Let me hide myself on thee, like the water and the blood from the riverside which flow. Be of sin, the double cure. Cleanse me from its guilt and power. 2. Not the labor of my hands can fulfill the Lord demands. Could my zeal no repairs, no? Could my tears forever flow? Or for sin could I at all? Thou must save, and thou alone. 3. Nothing in my hand I bring, simple to the cross I climb. Then I came to thee for dress, helpless look to thee for grace, for 14 in flight. Wash me, Savior, or I die. 4. While I draw this feeling breath, when my eyes lay closed in death, when I saw toward unknown, see thee, oh,
anyị nọla ana maka n'ihi oge anyị chọrọ ịnụ nwa obere okwu nkenke ndụmọdụ maka na ọ dị mkpa rinne na anyị ga-anụ ya tupu anyị ewetinye mama anyị na ana. Ka anyị na-anya na Job isi nke 14 amaokwu nke mbụ. Job chapter 14 verse 1. Job 14 verse 1. Mmadụ nke nwaanyị mụrụ ụbọchị ndụ ya dị mkpọmkpọ, afọ ejugokwa ya n'ahụhụ. Ka anyị na-ege ntị, ọ bụrụ na ị chọrọ ịsọfụrụ onye azụ atụrụ na-ekwu okwu ịsọfụ Chineke. Nụnụ ihe m na-ekwu? Enwere ebe egburu aja ngwele adịra, ọ bụrụ na ịwụ ọgaranya na be gị, ọgaranya dị obodo niile, mana ịchọọ ikwu okwu Chineke ị nọrọ nwayọọ. Nụnụ ihe m na-ekwu? Anyị chọrọ ikwu isiokwu anyị na-asị ezi afa karịrị ego. Akwụkwọ nsọ gwara anyị na anyị nwe obere oge anyị anọ n'ụwa. Ọ bụrụ na ị nọrọ 100 years iwe isi nọ ka ihe niile a nwee nọrọ mkpe iwe ji wee maala gị. Kedu ife ọmụ imere na nwa obere oge a nwee nọrọ? Anyị nwe na-asị na anyị bụ born again. Born again dị mma, mana ndụ ị na-adụ ya ekwu ma amụọ ọzọ. Ị na-agbagharị mgbagharị ụka mgbe na ị nara anọ na be gị na-apagharị Baịbụl, kedu ụdị ndụ ị na-adụ? Ọ iwe dị mkpa. Ị na-agụ akwụkwọ nsọ hụ na Chineke nweche ndị na-eme ihe dị iche iche adịra mma, mana ezi omume meme Chineke mee gịnị dị kwuo maka ba. Ọ bụrụ na anyị na-akwado ka mmadụ mebe ajọ iwe, mana ezi omume gị na-eme ka Chineke kwuo maka gị. Ka anyị kaba arụ nwa obere oge anyị ga-anọ n'ụwa ka anyị lụọ ọrụ ọma. Ama n'ụwa wee mete emete, nwere ike gbafuo mmiri na-ekunye ndị mmadụ wọdachi niile ese ka akara akaba anya mkpata na aghọrọ mmadụ. Ị nwere ike vute rice na-eke ndị mmadụ achị na ike ị na-achịla akara akaba maka enwere etu ime mmadụ imete mma, mana ihe a na-eme iwe ọma rafụ iwe ọnụ ya ekwu. Ọ ma ọnụ ya ekwukwa ọ ekwu. Kaba arụ ka ime ihe ọma obere oge ihe anọ n'ụwa. Akwụkwọ nsọ kwuru ya na mmadụ nwere obere oge ọ ga-anọ. Sọ gị na-alarụ n'ụlọ ụka, sọ gwọ ọgwụ niile ka obodo enwe obere oge ihe anọ. Ịrapụ ụwa, mana ọ ka ịrapụrụ kedu ife a ga-eji na-elote gị? Ife dị mkpa. Amara mma nwaanyị anyị na-akwa, mana abịa m ndị mụ na nwa nọ na nwaanyị ahụ ka mmadụ, nwaanyị ahụ ka mmadụ, nwaanyị ahụ ka mmadụ. A na-etu ya. Ọ bụrụ na ọ na-aganye ego elu, mana omume ya ka eji etu ya. Gị nwa na onwe gị kaba arụ ka ime ife ọnwa nwa obere oge ya nọ n'ụwa wee rapụ ụwa. Ife onye na-akpa ike na-akpa ike na-akpa ike lụọ arụ 80 ike ọ na-akpa akwụsị. Akpata mgbe anyị na-agwọ ọgwụ dibịa si anya anyị lụọ arụ 60 anyị wenetebe ibe anyị gwọọ n'ọgwụ maka ụfọdụ ya afụghị n'uche ichewuo aja ị na-achụ okpughi isi okweghị mmiri n'ọkpa. Nọ n'ihe nnekwu dibịa gwara ịgbọrịdo ọgwụ lụọ arụ 60 years iwenetebe ụfọdụ maka iweneteghị ichefu ụfọdụ. Kekwa ụlọ ka ị na-enye ọjị ugoma na ị na-enye ụsọ ọjị ichewuru enye ekwensu a na-eme ka Chukwu maka Chukwu na-enwe ndidi. Chewuru enye ekwensu ị na-enye ya okpu oge ishi rọba gị ka na-arụ n'obu. Ara nwoke anyị n'aha Jizọs. Jizọs wee jechaa agwụ, mana ndụ ụmụ Jizọs na-adịji kịta bụrụ ndị ya eso Jizọs ike. Ọ bụrụ na ike mgbanọgụ a na-azụ isi oche, na-azụ onye ya aka, na-azụ onye ndị gbara ọsọ n'igwe ewu kaba zọrọ. Andrew so na onye iji akpọrọ sobe Jizọs, mana anyị anụrụ na ọ gwọrọ ọya, ya anụrụ na o buru amụma. Ọ ma na onwe ya kama na ịchọ iwu Jizọs ijekwuru ya na ịchọkwa na iwu Jizọs ọlụ ya agbaje iwu Jizọs. Peter amaji ashikom na go onyinyo ya na-agwọ ya. Ekechela ọlụ oke nwe nke Jizọs ya enye gị. Mana born again anyị tata ụfọdụ na-achọ ka na-alụ klina, na-alụ onye isi oche, na-alụ mgbasa ozi ọkwasọ.
mana ọ nọ ime obodo ọ bụrụ na ụdị taa nụba anyị bịara ka iwegara akọba gị ọgwụ kọtụo mana bụ n'uwe ime obodo onye ị na-eme ọ na-ediri gị ụwa chidikiri na ọnọdụ unu achịnya ewejekwana gị na obodo anyị ọchịchukwu ekwekwene ka eweji onye be anyị ka ọ wuo nyere eze mgbọ a na-agba n'obodo mepere emepe maka ịbịara ka ịmagharịa ka ọsa ị nwere ụkwụ eji amagharị aka ọgwụ ụfọdụ pụ ọgwụ n'aka parị baịbụl n'aka mana bụ unu aka na-eme n'ụwa na-anụ ọgụ ọnụ agba egbe ọnụ a na-awụ ka anyị n'agha Jizọs nchịkọta m ka anyị kaba arụ mee ihe ọma eji m ohere a na-ekene onye achịkpụchara ụzọ maka owu arọ nọ n'obodo owiwe na-eti mkpu mmadụ okwukwe n'obodo nwekwe ndị mmadụ n'obodo a na-ada ngwongwo na-ada ngwongwo owe wee kpụcha anya isi na Chukwu ara na-agọzi gị nwere ala n'ụlọ ụka kedu ihe ọma imegbu jikwara ohere a na-ekene ndị gbafuru mmiri na-agbaghị mmiri ebe ndị mmadụ na-ekuru mmadụ ka ijigine ma ndị ọzọ maka ana m emere ụfọdụ ndị mmadụ ebere esi mgboga ọma aja achịkọọ jerikana weleta na nkwọ na-achọgharị mmiri mana enwere ndị Chukwu gọzichere ndị na-agbafu mmiri nyere iwu ka mmiri ahụ na-agba stedi ụfọdụ mechie ya kpọchie ya na be mana Chineke karịrị na mmadụ ọ na-akata oshi owuwe ebe ma ite owuwe onye ọkwala ọgaranya ụwa ọgaranya ebe anyị gbafu kpọchie oshi obodo oyibo nata nje jiri aka ka na m atụ ndị ọgaranya igwu nwekwe m ego mgbe m zụrụ abịa na nwadịbe njibekọ na ma agwa m okwu ka a na-agwa ibe ụwa ọgaranya chi m bịa kpụrụ eri ka mụ na ndị memba m gbuo taa lụọ oge necheghị na ọmụmachi ya na imere ọfụma mana ọ wụrụ anụ ka ndị memba m mma ibe ba eji na-egotere ụmụ ba bik ba ji ede akwụkwọ m exercise book na ọ ka maka ịgbanwe ya n'ọnọdụ ego pastọ na onye ya agwa m ọgaranya kpa eri eri kedu onye ewu maka ndị ọgaranya na-eyi ebube agụ ọgwa okwu na-ekwe yesa tirigbo oshichi nọ yesa ọma agbanwe enye n'ọnọdụ ego nke elebe ego oke mmadụ na a na-eri ebu agụ ọgaranya gwọrọ ọgwụ ya agwọcha ihe ebu agụ ọ na-agwa okwu na-amaji iji ya na-asa nwunye so na ihe na-eme na nchịkọta m ka arụ ka enwee ihe ọmụ imere Chukwu gọzie ya ọ bụrụ mmiri ka ịgbafu wepụta je ndị mmadụ ka ba na-ekulu ha bụ maka ihe ọnụ ya ekwu maka ọnụ ya ekwu ụfọdụ fụọchi na kemgbe ya ji gbara mmiri gị na ụmụ ya egbugoji egbogo egbede ji egbede maka ibe mere ogbenye o ji wụrụ ogbenye ara agwụ obere ibe ilebe na ọ na-akọ mmadụ na onye ọ na-akọ ijekwa ọla ọgaranya ka o wee nwee iru ọma n'iru ọgaranya ụnụ anya na ntị ibe ya akọ melibe ibe ọma papụ mmiri melibe ibe ọma Chineke ya gọzie anyị n'aha Jizọs so biko gbaa na mbọ nne unu nyere ndị be unu aka maka ụda akwụkwọ na-ata n'ogbe na ejum anya iru abụbe mmiri a na-agbacha n'eji nchụasị na-emerie ka ọ gbakwuo ebe mana ndị akara ogheri ebe ekwere na ebe ya adị mma ọ ya adị mma n'aha Jizọs anyị ga na-ekpere ekpere n'aha Jizọs ka anyị kpere Chineke Jehova anyị na-ekene gị gọvụla anyị n'anya site n'ebi ebi ruo ebi ebi evụọla anyị chi anyị nwaanyị Igbonaka Chigbata ọ dụrụ ndụ nke ọma bie ndụ ya nke ọma wee rapụ ụwa nye aka na ezinụlọ a ka ụkpụrụ ọ tụrụ gbasara udo ka o metụta ụmụ ya n'aha Jizọs mụ ọbụla na-eweta nghasa mụ ọbụla na-eweta ekwuwe ma chi ekwene Chineke weziga ya n'ezinụlọ kwee ka ndụ eji maa mama anyị ka o metụtacha ụmụ ha ka a na-ebi ndụ ịfụnanya n'aha Jizọs Kraịst ka onye nwe anyị amen ka anyị na-abụ abụ anyị ga-abụ abụ anyị ga-eji wee enyi nwanne anyị nwaanyị Blessed Assurance sister anyị kedu Jesus is mine. Oh, what a promise of God divine, and of salvation, portions of God, born of His Spirit, washed in His blood. This is my story, this is my song,
praising my Savior under the Lord. This is my story, this is my song, praising my Savior under the Lord. Perfect submission, perfect delight, visions of rapture, none blows on my sight, angels descending, bring from above, angels of mercy, once of his love. This is my story, this is my story, this is my song, praising my Savior under the Lord. This is my story, this is my song, praising my Savior under the Lord. Perfect submission, all is at rest. I am my Savior, I have been blessed, watching and waiting, looking above, filled with His goodness, lost in His love. This is my story, this is my story, this is my song, praising my Savior under the Lord. This is my story, this is my song, praising my Savior under the Lord. Amen. Kain Olana. Pande kwego na 3 aira kuchidoge bo. Let's me nozel. To 3 nako. I walk with time. So, I am born the Redeemed Christian Church of God. Oh, come on, my jelly, they were more. No can do also soon your line when no labor. Or to anago, Kachik at the Lucy or not a mochar. Man, no come on, my age, we jaded Luno Redeemed Christian Church of God. I do need Rebana, 9 years. And then I do Taboka, and I do Javoka, no Canadian 11th. I never do 8, but I 11. Makambuya na kwa additional can the Pentecostal. Kili cheibe, ina abia ikekwa ulbewe jike ya abia. Makana ma walk with time. Onye choi la no ko lalo. Ngwa saagi no je no ka gbebe pele mo na abem. Ele ncheme. Alo mo no ka nnezu ike na bem na ura ka na akwugade no no ka. Enwe ndị bebe na-achụ ọsọ gbasa ụka je wozi ọma ọdụ mma mana mụ ghara eje gbasa ụka na abem je dị na na zu ike chịkọ ụfọlọ mụ obere oge mma nọ n'ụwa anyị rite ibe mkpata mmadụ na-akwụgharị ebe niile so anyị na-ebido ụka 8 gbasa 11 na ndị Pentecostal gbasa 1 ị na-abata ji bebe ma ị na-ege ọbịa Ineso Jesus, sosie ya ike, adanamba. Ineso Jesus, sosie ya ike, adanamba. Praise the Lord. Hallelujah. Achọrọ m ikwu okwu maka nwaanyị a dị n'ebe a. Nwaanyị a bụ nne di m ka ọ bụ ọhụ m. And mụ na ya ka n'ụka n'ovu chọọchị n'ebe a. Praise the Lord. I want to look at my belly, Bob Machine and Zia. Or some of them can joke. Stand Oka Maka. Or some nice when I just Oka by in age. Mamma Melia. Osai Javuka. Or put out no Sai Javuka when Mamma Jijuki Olive. Or what activity of a man and Miss Natural, both Tuesday and Thursdays, even Basuka and you can organ. Or what about Basali Jan Nans to come a crusade? Or what name up and Mamma J.
akwamozu na anyị na-eje na Nando nwere nke ọ nara eje because na church meeting anyị na-eme na church January ka ya ego from January to December ịkpụcha church anyị bụ nya bụ number 1 o megide mkpachagidere church anyị ọṅụpụtara anụ ọ mara ụbọchị bụ Saturday o nwere ike oje na Wednesday o nwere ike ọpụta Tuesday o jee sị m nya jekwa ekpocha ụlọ ụka si ụmụnne m ana m ekene Chineke n'isi mama chegharịrị kwuru osi ike n'ime Chineke o kpere Chineke n'ime ome na ezo because na nwere ihe ọbụla mama gụpụrụ onwe abalị n'ọgụ okenye ọ na-ekwuru anyị nwe ụzọ bịa ma na-eche anyị eche so na mmadụ kọrọ ụkpụrụ nya mmadụ mere mkpụrụ ọma si ekpere mbụ na ụmụ ya dịka anyị chọrọ ukwu n'ebe a tata ka enwe ntụkọ n'ezinụlọ n'aha Jizọs. Nwaanyị a dị na ebe a achọrọ m ka m tinye obere okwu na nke mọmị anyị kwu ana m ege ntị ka o kwuluo onye mana o kwuluru ya. Nwaanyị a anyị maara etu ọ dị makwala etu o si aga o mechara agbala ma agadi nwaanyị mana anyị na-eje kampụ na Lagos o si na ya eje Lagos nkwe mama ọzọ m ọkwa na oyibo ka a na-asụ na Lagos o si na ya jekọ Lagos. Hallelujah. O jere redemption camp more than 2 times. Ihe ọ na-eme bụ asụbo oyibo abụọ na-asụ ọ sị anyị apụkwana ọ bụ na na-asụ n'oyibo ka anyị na-akọwali ya n'Igbo anomelia. Praise the Lord. So nwaanyị a nwere okwukwe rina okwukwe mara anyị aka die bụ onye isi ama wee cheghelie nyanwa gbagotekwuru na eji wee cheghelie. So ana m ayọ ụmụ ya ka ba nne okporo papa ba na mama ba tọrọ anya mama ba na papa ba tọrọ okporo ikpeli Chineke omenala ba mmeligbo va tubuchelie so Chukwu na ayọ ụmụ ya ka ba dechekwa na-ebuchi ya ibe nnebe na nna ba tuvulu ka ba zọkwa ụkwụ n'ebe nnebe na nna ba zọrọ ụkwụ maka na asị na ebe aka ewu zọrọ ka ọ bịa na azọ. Praise the Lord. Ọ pastọ ndị redeem anyị onye ka njinye ikike ya kwuo awakwana ibute ọgwụ isi na ndụ nege nọ n'ibe nnekwu alụsị na anọ ka m lụọlụ ụlọ wee chigherie mana aka m arụ du nege wee jebe ụka mana ụfọdụ ndị bọ na-ege na ụfọdụ agba ọkụ tụwa na mmiri ewuzie enyi owu akwa n'aka na ya na-arụ ya esi ebe icherigoro ito ibe na-ejighị ebe wene gị ijebe ụka mana ịgwa bụ chike na ya ka igbe ụnụ ha na-agbakọ ụkwa so anyị ọyọrọ unu dị mma enwe ive nne unu anara ji ebe unu amụrụ ọma butere ya na-etinye n'aka n'ime ya ahụ ekwu maka ya sị na o cheghere ya mma efu m agịrị ka n'isi mgbe m nọ n'ọcha mana ana m agba egwu ọkpa na abụ anyị si mba n'ụlọ odumodum kpee nke nna ebe mana ịchịchịkwa aba n'ụlọ ụka adaa ọkwara ji ụlọ ụka nụnụ ibe na-ekwu ịchịchịchịa ndị ogbonye na ndị amụ ọkụ na ngịrị ka marụ maka ụlọ ụka adaa so anyị ekpu ibe ata na ọka ya nọ oge owuwe ihe ubi Chineke ejijela aka mee gịnị ọ bụrụ ọgụ ya arọchawa biko kedu ndị ya ebute akpati nso ka anyị metọfụ usoro kedu ndị bupụtara akpati ka ebute nso n'akụkụ inyi ka anyị metọfụ usoro. Man that is born of a woman is a few days on earth and full of trouble. He grows and he weighs down as the flower of grass. He passes away like a shadow without staying in a place. In the midst of life, we stay in death. From whom shall we seek help? But from you, our Lord, who is authorized to be annoyed because of our sins. Lord God Most High, Almighty God, Holy Savior, and the most merciful, do not put us in painful agony of everlasting death. Lord, you know the secret things of our heart. Do not be deaf unto our prayers. Most holy God, Almighty God, Holy Savior and most merciful God, stay us. You are the most righteous judge. Do not allow us fall away from you because of death. Ụwa anyị nọ n'ime ewu mgbanọgụ ka ọwụ mana onye ya agbakwu ka o chekwa uhu mmanwụ Chineke ịgwọta ọgwụ gwọlide ọgwụ nwụọ ọgwụ egwu ụmụo edunegeghị ebe isi dutie
ọ na-eyibe ntọtọrọ ya na-ekwewe ma mmiri tọgbọ iko anyị ka ọgwụ jide njọ mana ọnwụ ka ị ka ide nwụọ ọ na-enye gị nsogbu nsogbu dị n'ọgwụ nji anyị ọtụ ndị obodo a ji ọgwụ mere ihe oriri na mmiri ka a wekenere ụda anyị n'ụlọ arụsị ụlọ chighe ihe maka na ihe niile ahụ ị na-enye nri ịnwụrụ edunege gị edunege ezinụlọ ahụ anyị ka ume a na-agwa the truth abụghị ndị Igbo ịkpara m ala jụọ ka enwe lụọla arụsị ụlọ arụsị niile a nka kwụ ruo echi esara na ndị ya gawa chighe ya weje kutuo gbọda agba ọkụ ịchọchi gị rie ibewe ka ihe ọ bụ ihe na-achị wepụta ụwa anyị nọ n'ime echiri ike nne anyị kọtara ihe anya ọtụtụ ndị mmadụ nwa m osi nyechara iko mmiri n'ụlọ ma na-aṅụ na-akọgharị iche na ọ tọrọ nkịtị ọnwa jijiri akara adara mana ọ bụrụ na ọ dị ike ekpere ma ike ọgwụ o wepụta onwe ya mana nke na-ewute m na mmadụ ya dị ogwe taa amosu idịrị ike ọgwụ idịrị ike ekpere ka ka ọ chite ike ya aga n'iru kichara ndị na-eke gị owutere la rice na ba na-alala ụla na enwere ibe ba na-ebe ụfọdụ na-ebe Chineke n'ime mmụọ na eziokwu ụfọdụ gwọrọ ọgwụ gbochie n'ike na ịgwọrọ ọgwụ idere ike ekpere ụtụtụ ị gagharị ya na-achọ ebe a mmadụ posta ka ị mara ebe ihe eje mgbalụ jeli ihe spices anyị ka ejide ndị glorious according to the mighty works by which he could subdue all principality by himself. Kedu ndị a ngwa bịa bụrụ etezie ya ka a gọzie ka unu wee ma itezie kpochiwe kedu ndị bịa donye n'inyi ka nkwụzi okwu ikpeazụ unu ekpochiwezie onye kwere ekwe nwụghị anwụ mgbe ha nụrụ obi ike ọ ga-ebilite ọ ga-ebili na-enweghị ure onye kwere ekwe anwụghị anwụ Mọbabiri nwụọ mụrịarara nwụọ doro anya na onye kwere nwere olileanya Jizọs ka nọ n'ime mbịa bụ olileanya mbilite n'ọnwụ na ebube anyị na-ekele gị Chineke n'ihi ndụ mama anyị Igbonaka Chigbata nni Ekwunife ndụ ọdụ n'ụwa ọ dụrụ ezigbo ndụ anyị na-ayọ Jehova ka ọkpụkpọ ịkpọrọ ya weta ịhụnanya na ezinụlọ na udo na ezinụlọ n'aha Jizọs anyị na-ekpe ekpere na-emegide ike ọchịchịrị ọbụla nke ga na-eweta nghasa na ezinụlọ a anyị na-asị ka ọkwụ eluigwe lechepụ ya ma na n'iyi n'aha Jizọs anyị na-emikpu ezinụlọ a n'ọbara Jizọs anyị na-emikpe arụ mama anyị n'ọbara Jizọs ka ọ gaa ijie nke ọma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị ngwa kpochienụ ka a na-ekpochi inye ezinụlọ abịa maka ekpele ka anyị kpeleve ekpele ka ọ na-agbagharị agbagharị oke ọ na-agwa mgbe ka anyị chenye obere oke na ya dị ka o chebe oke ibeje anyị ekpere unu ekpejiere unu na-ebitu ọpụta unu ebitu ya aka olugbobe aka edekọret ngwa Jehova ezigbo onye ọzọ atụrụ ọma anyị na-ekene gị n'ihi ezinụlọ a ọ gị wuwere ezinụlọ a ọ gị ga-eme ka ezinụlọ a maa mma anyị na-ekene gị ọbụnadị mkpụrụ ịkụ na ezinụlọ a ewee na-elote mama anyị
ịma mmadụ n'aha nsọ bụ n'aha Jizọs. Anyị na-ekwube okwu na mgbe a anyị na-asị ka ndị amoosu na ndị amụma gbata aka n'aha Jizọs. Nwa ọbụla na-eweta nsogbu ka ọ gbata aka n'aha Jizọs. Nwa ọbụla na-eweta ọgbaghara ka ọ gbasa aka n'aha Jizọs. Nwa ọbụla na-eweta oke mpako na oke nganga ka ọ gbata aka n'aha Jizọs. Maka ọ bụ na mmadụ na-ejegheri ọkwụsị oke mpako na nganga. Ohu onye go jet na nka pata trailer rice ka ndị bebe lọla anyị ụlọ ụka tụfụ ewu ya ọ gasala ka ute mana mmadụ karịa owu nri na mbọchị onwe ya na-atụnye elu ọ nara ejegheri Chineke kwee ka ezinụlọ ama ama n'aha Jizọs. Anyị na-emikwa ezinụlọ a n'ọbara Jizọs. Anyị wee na-ekene gị n'ihi ndị niile bịara ije a. Jehova gọzie ha n'ofu n'ofu n'aha Jizọs. Gọzie ezinụlọ ha n'ofu n'ofu n'aha Jizọs. Anyị si ife anyị ga-eji na ihe anyị ga-aṅụ n'ezinụlọ anyị na-emikwe n'ọbara Jizọs. Ka ọnụ ka anyị kpee n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ọ bụrụ na kedu onye isi ezinụlọ ka ọ bịa kene ndị bịanụ mara iwu na-enye ndị ụka na-eweta ya ozugbo nye ya esikwa oge a na-ekene ndị ụka bịanụ mara iwu na ya enyebe weta ozugbo ọzụkwe na otebe unu aka ọdịmana. Haleluya. Ọ Chineke bụ ekwuchi obi ya. Chineke bụ ọkasị akasị. Onye akpọtara unu ebe a mee ka unu kweta wee mee ebe a unu. Ọ bụrụ unu kweta, ọ Chukwu mere ka unu kweta wee mee. Ekwe mmadụ mechara nke ya maka ekwe mmadụ ka a na-aya nwere ego egosi. Mmadụ ka a na-aya nwere ego egosi. Chineke nna Chineke nna na Chineke nwa nsọ wee na-ekene gị ekene maka na ndị redim bịara nye nna anyị. Chineke biko ana m ayọ ka ayịyọ ime ebere mgbe a ga-anọsi ebe a wee binye ụra iri n'obere ebe dị iche iche n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ biko nna na ya ka mara bụ n'isi n'ebe a bụ ndị pastọs n'ebe a Chineke nna nyebe amamihe ka ma wee na-achọpụta ebe a ga na-agwa ndị mmadụ o wee na-eme ebe a na-ekwu mee ka mmụọ ba jụọ oyi ka ma na-eme ibe ụwa na-achọ ka ma na-eme ebe ndị otu be na-achọ na bụ gị bụ ekwusi ọgụ ibe si n'oge megara ndị si ọmụma mma ọ bụ gị chọrọ kwụwa n'etu ọwa jiwe n'etu a Chineke biko meela ime nna ya tọpụ onye ọbụla na-agbụ onye agbụ ji ndị ụka niile ndị redi bụ ihe ka onye ọbụla na-agbụ ka onye na-eme ka ọ na-emegbu ya mma ka ọ na-eme ka ọ kwụsị ike n'ime ya Chineke ma ebe ị chọrọ ụwa ga na-eme ọkpụkọ ị chọrọ ụwa ma eme ebe isi na ọma mere ụwa ma mme Chineke na-ebigo na-ebe dị iche iche na ofu n'aha nke nna ọkpara na nke mmụọ nsọ ndị pastọs biko asị na-eje ka ọ na-ejebe ndị ụka bịara ebe a ụwa nọrọ ebe a wee mee ekpebe a asị unu na-eje ka ọ na-ejebe n'aha nke nna ọkpara na nke mmụọ nsọ. As we fellowship of the Holy Spirit, be with us now forevermore. Amen. Surely, goodness and mercy shall follow us all the days of our life, and we shall dwell in the house of the Lord forever and ever. Amen. Ndị redeem n'ebe a agbachagwokwe erichegwokwe mmemme. Bọchị ụka na fellowship ịkwado jebe n'ụlọ ụka. Unu na ibe na-ekwu. Ọ bụchikwe na ihe anọ ka na agụ eze na nke irire. Jisie ike.
Hello, two. Oh, if you could, there's one money. About that lady there.
My PG. Good evening, sir. Congratulations, congratulations.
My PG. Go far. I know say you go capture far. Yeah, the coach have a capture.
That's the one I got you for. That's the one I got you for. I'm gonna say.
Otendo na chana wana otendo. Otendo wana bale bale. Otendo mwana kibo wana otendo. Abuna resimu kenedi. Onyata na China. Abuna resimu kenedi. Abuna resimu kenedi. Otendo na wana kibo na boya. Otendo na China. Onyata na China. I don't know what Otendo na China. Agusoi simu kenedi. Akwani mwa simu kenedi. Wọ́n abẹ́lẹ́ yẹn mọ́. Ilé tóki, wọ́n kú ní báyà mú. Ìmọ̀lẹ́. Àtìdọ́lẹ̀ kọ̀ọ̀kan. Àtìdọ́lẹ̀ yẹn mẹ́bi. Ọ̀dà tí ó gbogbo ní ẹgbẹ́. Òtẹ́ndọ̀ ní China mọ́ ní ọmọkùn náà. Òtẹ́ndọ̀ ní China mọ́ ní ọmọkùn náà. Àtìdọ́lẹ̀ wọ̀kọ̀. Ìgbọ́dọ̀ mẹ́lì kéjì èkó mi. Onyata. Ìgbọ́dọ̀ mẹ́lì kéjì èkó mi. Otendo na China. Aja kuku Nando. Simu kene Nando. Onyata na China. Otendo na China. Ndoku ndoku mmadụ ndoku mmadụ. Ondo beli ndoku. Onyata na China. Otindole moko. Wege nnekwu ego. Wege nnekwu mọni. Wege nnekwu mmadụ eyi. Nete ice. Wege nnekwu 100,000. Nina nnekwu. Onyata. Otendo. Otendo na China mwana. Otendo abetale. Atendo kuna besi mukene oje. Baba ni mwonde kaya. Otendo na China mwana. Iba manoge mwana. Otindole moko. As you invite us, still don't disappoint and what you do for us, we really appreciate much. And God continue to bless you. So that the way we have to make Nando, go to buy you.
onye ilu kanalị bụ Chief Igbonaka Chigbata nwa Kalụ chairman Okpebiri ịghọtago ihe na-eme ebe a tata bụ na ọ my mother ka anyị mere burial ya nne m ụmụ n'afọ ka gwara tata bụ Ekwunife Chika ọ bụ Igbonaka Chigbata ya ka anyị gwara taa ma mụ ma ụmụnne m taa ka anyị mere burial ya nke izi bụ na ana m ayọ ndị elu na-ayọ ndị ala na-ayọ ndị ichie na-ayọ Chineke nna si ya na agwamozu nwaanyị gwara tata bụ nna m nwaanyị mere burial ya ụdị nwaanyị ji wee mee burial nna anyị ka ọnwụ elu elu nwụdebe na mkpụrụ ka ogologo ndụ na arụ isi ike bụrụ nke anyị na mkpụrụ ka ọha nne anyị abaghị kwara o tibola anyị ụzọ chụọla anyị ajọ mmụọ na ajọ mmadụ chụọla anyị agha ụmụnne na agha ụmụnna chụọla anyị okwu n'ụka mmụọ na okwu n'ụka mmadụ chụọla anyị amụsị nwoke na amụsị nwaanyị ka o tibe olu ezinụlọ ya ma anyị ma ụmụ anyị ọ nọ n'ụlọ ọnụ n'ezi ka ọ dịla anyị mma ka ibe anyị na-eme gaba bụ ibe nwere ikwu na nke ahụ ibe ọzọ m nwere ikwu maka ndị niile abịala n'ụbọchị tata ndị isi olu ndị isi Igbo ndị isi ebe dị iche iche wee bịa akwamozu a ekelere m Chukwu n'isi ya n'otu n'otu ka o si na ọgụ elu n'ụlọ ụlọ iji ahụ abịara tata na mụ gwuru si na iri ike eme na mkpụba eje anaghị abụ nkebe ogologo ndụ na-arụ isi ike ya abụ nkebe egwuru m si na mbọsị agụụ na-agụ okporo ụzọ na ọma abụọ anya bụ nwoke na nwaanyị abịara na abịa m n'ụbọchị tata onye abịa ekpere m n'isi ya ka o si na ọha adịlịba mma egwu si na aba jebe eje na aba ya ejelu ba na ba analụkwu n'udo n'oyibe ukwu ka aka m amara ma ji eme ihe egwu nọ m na-ekwu ya n'ọnụ dibịa ka ọ na-adị ile napụrụ n'ọnụ ọha si na adịlị nwoke mma bịara ebe a tata ọ adịlị nwaanyị bịara ebe a tata ma duru ma mmụ arụ ma agbọghọbịa nkolobịa bịara ebe a tata egwu si na adịlịba mma n'aba Chukwu ike abịa nna m gwara m sị m na ibe onye na-arụ bụ ọrụ ya dibịa ka m na-eme Asaba ka m beziri mgbe a na-akwado akwamozu uwe for past 3 months ka m bidoro chebe echiche maka akwamozu a so mmasị kana gị no last week ka Chineke gosiri m na o nwere ihe bụ Chukwu ma ndị enu ma ndị ala na ibe dị na Nando ma aja na ukwu Nando ma mmụọ nna eve nji eme dibịa ahụ na ibe na-emere mere nna emere ibe wee tivuo wee kwalị m ụzọ ma mụ ma ụmụnne m ọnụ kwuru njọ na okwure mmụọ so na ụlọ dibịa ka m na-eme na mụ kelere gị so nna elebụna dibịa ka ị na-emekwa onye chọọ loketi fọrọ gị achọkwana ka ihe na adreesị gị ekele anyị fon nọmba ka onye abụọ onye chọọ mmemme gị oke adreesị m bụ Asaba Okwe Asaba Delta State nọmba 9 Uchepa Close ya bụ my adreesị so dibịa bụ nna ebe ana m emeri ya nke ọjị ya aka m Chigbata adịrọ na nteto ma mme na-emere nke mmegide mmadụ ma mme na-egburu nwoke ma mme na-egburu nwaanyị na ibe m na-eme na dibịa bụ nna eme bụ ịbịa be m si m na nwere ihe bụ nsogbu gị mgbalị ga-aba ọtụtụ ọya dị iche iche ka m na-agbo ịbịa be m ọ bụla nwere ihe bụ nsogbu gị mgbalị ga-aba ibe aba kwuru anyị malụ ka anyị esi nne nwaanyị bụ na ekpere ka ndị na-eme ekpere ahụ m na-eme bụ ọ bụrụ aja ka aha chụrụ gị achụọlụ gị aja ọ bụrụ ndị amoosu ka ya ekele gị ndị amoosu anything gbasara igbu mmadụ maọbụ imegide mmadụ maọbụ ichere mmadụ aja iche onye ọbụla a na-eme ya maọbụ na-echi ya ya bịa na abịa m enwetago so na-abịa m ọgwụ okay phone number m bụ 091 62 60 1988
That is my phone number. Yes. 091 62 60 1988. That is my number. Ụfọdụ na-eti m ọgwụ karịa ọgwụ. Ụfọdụ na-eti m ejimofo onye ikwu. Ịghọtago? Mana abịa na Nsara, ife eji mara m bụ ọgwụ karịa. Ịghọtago? Eji mara m. So onye a bụ fere mmanụ. Ọgwụ karịa ọgwụ. Mana ngwere na-ekene ya nsa. Mana eziokwu. Daalụ sa. Egwu bụ egwu anyị, ụwa bụ nke Chukwu. Ịghọtala ya. By within the compound, even in the official, understand matters. Ịghọtala ya. Ekumeku. Kedu ife na-ekwu maka ya? Omegbu obere kpachara anya ya. Nye ka m na-egbe Igbo ka ba mali.